Kalau nune dah ada lah, amak kamu dia tu isi gepi na milih tu mau balas cukup meter. Anti orang wem hobi ni milih nalang. Amak kamu dia tu gepi, apa apa. Il a fait un product of Nmirieweilo. Okay, il a fait. Oh, ihe a ka nwa gị ga-emecha mebe tomorrow. Ebe ụwa na-eje n'ọnwa. Ebe ụwa na-edizaịn moto a na-aya agba na the year 2050, 2070. Ebe ụwa na-eprogram etu ụwa esi wee nwee free internet. Ebe ụwa na-eme research etu esi wee nweta ọgwụ ga-agwọ ọnwụ kansa finally. Ma BP. Ife a kịta na-abụ ihe nwa gị ga-eme. Unu niile bụ ndị otu Nmirieweilo. Ife a bụ ife nwa gị ka ya eme tomorrow. Echi niile esi m dat na gọọmenti ama na kọntrolu ndị dịka unu. That is ụmụ ndị gọvanọs niile, senators niile, just check ya fa nche niile. The other day kịta na efere ebe ebupụta nwa nwee ike ebe degree gịnị nwana na gịnị nwa King's College. Do you understand what I'm saying? Echi niile nwa afọ nata kịta afanye na one position. Nwa gị nọ na-akụgara n'akụkụ mmiri na-akụ belu na-anwụgharị uyo. Na kịta eme ụdị ife a kịta this guy na-ekwu ebe. This guy na-ekwu kịta ebe a kịta na o feel that na o mechaa ife a kedu ebe that money ọ ga-eji wee bịa tụnye efi na mmiri ga-esi wee pụta. Ọ kpọnyere afịa na main market ka ọ na-alaba ọ nọ n'ito importation. Onwe product o nwere n'afịa na-ajụ onwe gị ebe ego nwa na-ayọ kịta na mmiri ga-esi wee pụta. Ife a bụ ihe ị na-eduru na-ajụ onwe gị. Product of Nmirieweilo. A na-agwa gị that na Nmirieweilo isi mesiri dị n'Igbo youth. Unu apụta na social media na comment section na-akọfusi akụkọ. Eze nwaanyị jere obodo oyibo, eze nwaanyị sọbara ijele Germany bute ego nata. Mmadụ Germany nọ na village Nmirieweilo. Eze nwaanyị jere China bute ego nata. China citizen nọ na village Nmirieweilo ebute ego. Eze nwaanyị jere Canada buru ego bata. Canadian citizen nọ na Australian citizen nọ jelebe Nmirieweilo wee buru ego napa bebe. Obodo afọ eze nwaanyị na-eme ka ije. Ọ bụrụ mmadụ doziri obodo afọ. Eze nwaanyị edoziri obodo gị. Ya ezipụ gị obodo oyibo sometime ilu ebe afọ ịtọ ịmụọ nwa di ya amaghị echi ife a bụ ife eze nwaanyị na-eme nwuru gị. Eze nwaanyị enwere ike idozi nwu village. Eze nwaanyị abụ sọsọ tokumbo moto ya na-egonye mụ na gị na-abụ. Akwa ya eze nwaanyị jere Korea bute ego nata. Korea citizen nọ na village gị. Obodo niile eze nwaanyị na-akpọje gị ka ije bute ego. Ọ bụrụ mmadụ doziri obodo afọ.